onye ga-eji oche were mee ahịrịokwu? Ọwụhụ weta oche ihe buru ibu, don't just weta ọwụhụ weta mana ị gbalịrị ngwanụ. Olee oche m? Ọ dị mma. Onye ọzọ oche o kwesịrị ịwụ bute oche bute. Ngwa, kedu onye ga-eji ngaji were mee ahịrịokwu? Ngaji, ngwanụ. Otu ngaji. Achọrọ m otu ngaji. Onye etu ahụ. Ngwanụ, ikutere ya. Ngaji ka onye ga-eji ngaji wee mee ahịrịokwu ka o si edezina ihe ị na-ede. Ngaji. Ngwanụ. Achọrọ m iji ngaji eri osikapa ka ọ na-aka. Ọ dị mma. Kedu onye ga-eji akwa were mee ahịrịokwu? Akwa m nọta akwa m buru ibu. 6 6 7 7 8 8 9 9 10 10. Ka ọ na-aka. Unu asụzi na oyibo.